Mma oruwo, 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 aka na-agwụre oruwo, gosi anyị n'ịbụ chi, ọ bụ chi ji anyị si oruwo, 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 isi iyi nke ndụ oruwo, gosi anyị n'ịbụ chi, ọ bụ chi ji emebara oruwo, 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 Jehova Israel oruwo, gosi anyị n'ịbụ chi, to ya Jehova Biafra oruwo, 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 chikere umigbo oruola na gosi anyị n'ịbụ chi, papa singo oruwo, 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 chi nna nna ochie oruola o, gosi anyị n'ịbụ chi, ọ bụ chi ije mọnụ oruwo, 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 isi iyi nke ndụ a oruwo, gosi anyị chi Abraham, Isaac and Jacob oruwo, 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 chikere papa Gad oruola, gosi anyị n'ịbụ chi, ọ bụ chi kereri oruwo, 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 ọ bụkwa ya kere papa Igbo oruola, gosi anyị n'ịbụ chi, ọ bụ chi ejemọnụ oruwo, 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 Jehova Israel oruwo, gosi anyị n'ịbụ Jizọs Kraịst of Nazareth oruola, oruwo, chi ọbara ya na-enye ndụ oruwo, gosi anyị n'ịbụ chi, ọ bụ chi nwụrụ n'ihe oruwo, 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 Jizọs Kraịst of Nazareth oruwo, gosi anyị n'ịbụ chi e. Atụla egwu, nwa m hụrụ n'anya e chai, elela anya gburugburu n'ụjọ e, n'ihi na mụ onwe m bụ Chineke gị e. M ga-agba gị ume, m ga-enyere gị aka e, m ga-emekwa gị mma e, m ga-eji aka nri nke ezi omume kwagide gị. Atụla egwu, nwanne ya hụrụ n'anya e chai, elela anya gburugburu n'ụjọ e, n'ihi na mụ onwe m bụ Chineke gị e. M ga-agba gị ume, m ga-enyere gị aka e, m ga-emekwa gị mma e, m ga-eji aka nri nke ezi omume kwagide gị e. Atụla egwu e, igide ala Jekọb, atụla egwu e, nwa Abraham, Isaac and Jacob, atụla egwu e, nwa nna ya hụrụ n'anya e, atụla egwu e, he nwa Gadile, atụla egwu e, nwa nna na-eri e, atụla egwu e, nwa nna n'Igbo e, elela anya gburugburu n'ụjọ e, n'ihi na mụ onwe m bụ Chineke gị e. M ga-agba gị ume, m ga-enyere gị aka e, m ga-emekwa gị mma e, m ga-eji aka nri nke ezi omume kwagide gị e. Ọ bụ ya bụ chi na-eme mma e, ịma na ọ bụ ya tọrọ Shirak, Mishak na Abednego na agbụ e, ịma na ọ bụ ya bụ ji ọkụ eri aja e, ịma na ọ bụ ya bụ Chukwu a na-eme mma e, ịma na ọ bụ ya bụ oke osisi nke na-amị mkpụrụ ọma e, ịma na ọ bụ ya bụ agalaba eji eje mba e, ịma na ọ bụ ya bụkwa Jizọs Kraịst of Nazareth, ịma na ọ bụ ya bụ Chukwu okike abịama e, ịma na ọ bụ ya bụ Jehova Israel, ịma na ọ bụ ya bụ Jehova Biafra e, ịma na ọ bụ ya bụ ọdụm egwu Juda e, ịma na ọ bụ ya bụ agụ na-eche mba niile. Atụla egwu e, nwa m hụrụ n'anya e, elela anya gburugburu n'ụjọ lee, n'ihi na mụ onwe m bụ Chineke gị e. M ga-agba gị ume, m ga-enyere gị aka e, m ga-emekwa gị mma e, m ga-eji aka nri nke ezi omume kpagide gị e, m ga-eji aka nri nke ezi omume kwagide gị e. Ọ dịworo anyị na mma, ọ dịworo anyị na mma, ọ dịworo anyị na mma. na Chineke mekwuo ya. Ọ dịworo anyị na mma, ọ gadịrị anyị na mma, sị na ọ dịworo anyị na mma. Jehova mekwuo ya. Ịma nọsị Biafra is free, Nnamdi Kanu is free. Ọ dịworo anyị na mma, Jehova mekwuo ya. Ọ dịworo anyị na mma, ọ dịworo anyị na mma. Nnamdi Kanu ye yọrọ free man, Chineke mekwuo ya. Ọ dịworo anyị na mma, ọ dịworo anyị na mma, chei, ọ dịworo anyị na mma. Eze ebube kwuo ya. Ọ dịworo anyị na mma. Jehova hụmigbo nnekwuwo ya e. Ọ dịworo anyị na mma. Jehova Biafra ekwuwo ya e. Ọ dịworo anyị na mma. Jehova Israel okwuwo ya e. Ọ dịworo anyị na mma. Chikere ga-adịla okwuwe ya e. Ọ dịworo anyị na mma. Chikere paperi okwuwo ya e. Ọ dịworo anyị na mma. Chikere na n'Igbo n'okwuwo ya e. Ọ dịworo anyị na mma, chai. Ọ dịworo anyị na mma eo. Ọ dịworo anyị na mma. Eze ebube kwuwo ya. Ọ dịworo anyị na mma, ọ dịworo anyị na mma, ọ dịworo anyị na mma na Jehova n'okwuwo ya e. Ọ dịworo anyị na mma ka God of Abraham, Isaac and Jacob na-ekwuwe. Ọ dịworo anyị na mma. Chi napụtara Shidrak, Mishak, Abednego. Ọ dịworo anyị na mma. Ojokere aja nke David okwuwo ya e. Ọ dịworo anyị na mma. Ojokere aja nke Elijah n'okwuwo ya e. Ọ dịworo anyị na mma. Chidọrọ n'ụha na fụlọdọ kwuwo ya e. Ọ dịworo anyị na mma. Chineke anyị ekwuwo ya. Ọ dịworo anyị na mma, ọ dịworo anyị na mma, ọ dịworo anyị na mma. Eze ebube kwuwo ya. Ọ dịworo anyị na mma. Ọ dịwo. Good morning, wherever you are. Good morning, beautiful people around the world. Good morning, lovers of freedom. Good morning, Biafrans around the world. Good morning, Biafran team medias all over the world, preaching the gospel of Biafra that is here already. Biafra is free. Biafra is free. Biafra is free. Mighty Redeemer, mighty Redeemer, mighty Redeemer, mighty Redeemer, mighty Redeemer. Jehovah Israel, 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 Jehovah Israel. Odumego Judah, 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 Jehovah Biafra, Jehovah Biafra, Jehovah Biafra, Jehovah Biafra, Chukwu Okike Abịama, Jehovah Biafra, Jehovah Biafra, Jehovah Biafra, says the Lord of hosts. Biafra is free forever. There is no going back. Even the Lord self don't even want us to change the sentence. He said, "Say it. Biafra is free forever." You don't even need to navigate back or left or right to change the sentence. The sentence is straight. Biafra is free forever. No going back. Hey, my people, my people, beautiful people, ụmụ eji eme ọnụ, ụmụ eji eje mba, ụmụnna ha bụ eze. Igbo kwezuonu o, kwezuonu na Chukwu ka Chukwu anyị na-eti. Biafra kwezuonu, Israel kwezuonu, kwezuonu na Chukwu. Chei, maka ndị ka na-echenụ, are they still waiting? They are still waiting for the referendum and the declaration of Biafra as a country. That is where we are now. We are still waiting. And also because Mazi Nnamdi Kanu, as the Lord have said, will still come out to vote for for his own referendum. But the Lord is saying seriously, whether referendum or no referendum, Biafra is a country of its own, and Biafra is free forever. So for those, the thing maybe is still doing them, is it or not? Is it or not? And those that don't know the origin of Biafrans or Igbos or Israel or why Pharaoh should let my people go. This is a little description of it for them to look into and understand this very well and know that Biafra is a country of its own. And there is another thing, because I wanted to maybe to wait until the day Biafrans will gather together or Igbos will gather together for us to announce this, because there are so many, so many things that we need to talk and we need to announce for our people to know. But it's gonna be after the declaration of Biafra as a country, which is coming very soon. So, but one urgent thing that the Lord want me to deliver is concerning the tree. They call it, some of them call it Iroko tree, some of them call it Oko Sisi, some of them call it, but that tree, as the Lord is saying, that tree, I have seen it in Umuahia, Umuahia. I have seen it in ahụgo m ya n'Ọbagad na this grammar. Ahụgo m ya n'Ọbagad, okay? Ahụgo m ya n'Ọbagad. So ihe nọ na ya bụ na concerning that place, that tree, Jehovah El Shaddai, mighty Redeemer, concerning the place, that tree, the oke osisi ahụ dị, is a holy land. Jehovah Emmanuel, Holy Father, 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 says the Lord of hosts. Na obi or obu ogbu nna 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 Neri, that place osisi ndị ahụ nọ, eh? Osisi ndị ahụ toro eto is a holy land. And e nwekwara ebe ọzọ ụdịka osisi ndị ahụ kwa nọkwa n'Ụmụahịa. E nwekwara ebe ọzọ osisi ndị ahụ nọ. The Lord is saying, onye nwe anyị na-ekwu, eh, na ebe ọbụla ahụrụ osisi ndị ahụ na ọ bụ a mark, identity of ala dị nsọ, eh? Ebe ala dị nsọ, onye egbudakwala osisi ahụ. Nobody, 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 nobody should cut that tree. Nobody, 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 says the Lord of hosts. Nobody should cut that tree. Ọ sị onye egbudakwala osisi ahụ. Jehova na-ekwusi ike sị onye egbudakwala osisi ahụ, maka ndị na-atụ ụjọ sị, "Hei, osisi a nwere ike ịda kụgbumuru, osisi a nwere ike ime ụta." Mgbe m nọ na-ajụ ajụjụ ahụ sị ya, ọ gịnị mekwara na ịhụrụ na osisi a toro ozigbo ogologo, osisi a dịkwa ụjọ, ọ dịkwa egwu? Ya sị m na osisi ha n'ọnụ n'Igbo kwuru okwu sị na osisi ha n'ọnụ, ọ dịghị onye ọ na-akụgbu, na osisi ukwu ha n'ọnụ, ọ dịghị onye ọ na-akụgbu, na mgbe ọ ga-ahụ ọnụ na onye ọbụla ga-agbagasị. But na ihe ọ na-ekwu na onye gbudara ya, n'ihi na there is a reason osisi ndị ahụ ji too ebe ahụ. Enwere reason osisi ndị ahụ ji too ebe ahụ. Osisi ndị ahụ toro ebe ahụ bụ n'ala ebe ahụ dị nsọ. Ala ebe ahụ dị nsọ. And e nwere ọtụtụ ihe ndị ọzọ ọ na-ekwugasị iji gosi na ebe ahụ a na-akpọ Obi Gad bụ ebe ahụ kwa nna nna eri ha nọ, na e nwere ọtụtụ ihe ọ ga-egosi anyị. Ehe. Ee, mbọchị anyị ga-abịa ebe ahụ, anyị niile ga-ezukọ. E nwere ọtụtụ ihe, ọtụtụ ihe àmà ọ ga-egosi anyị. Jehova ga-egosi anyị. Jehova ga-ekwu n'ebe ahụ, ma ọ ga-abụ n'etiti etiti ụmụ Igbo, etiti ụmụ Biafra. Ee, Mana ihe ọzọ ọ na-ekwu bụ na ebe ahụ na a ga-edo ya ụcha, clean, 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 clean everywhere, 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 everywhere around that place. Ma ebe ahụ tree ahụ nọ, ma ebe ahụ osisi ndị ahụ nọ, a ga-eclean ya, clean ya, zachasịa ya, ọ dị mma. Ọ bụrụ na a na-efe osisi, enweghị onye na-efe osisi, kama na ọ bụ na ndị be anyị ga na-ezukọ. Ha chọọ, ha zukọ ebe ahụ, ejikọkwa ha aka ọnụ, anọrọnụ nga ahụ kpọkuo Chukwu, anọrọnụ nga ahụ kpee ekpere. Ọ bụghị ịkpọrọ, ọ bụghị na ha na-efe osisi. Enwe onye na-efe osisi, enwe onye na-efe ihe apịrị apị. Jehovah is saying this loud and clear. Enweghị onye na-efe ihe apịrị apị, but na onye gbuturu osisi ahụ is a mark. Osisi ahụ dị several places. Enwekwara ndị nke a na-akpọ ọjị, nwekwa ndị ịkpọ nke a na-akpọ apụ, ihe ndị ọzọ. There is a landmark, is an identity of a holy land, is an identity of a holy land, is an identity of a holy land. Ma unu niile ga-efe Jehova Israel, unu ga-efe Jehova Israel, unu ga-efe Jehova Israel. Ọnwa onye asị ya agụ n'ọfọ. Ọfọ bụ afọ ọma, ọfọ ọma ka a na-agọ. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ, ogologo ndụ, ahụ isi ike na ọdịmma. Eji alọ bụ isi ije. Unu na-agụrụ anyị ọfọ ọma, unu na-agụrụ anyị ọfọ ọma. Onye megburu ibe ya, egbe bere ugo bere, nke si ibe ya ebela nku ka akpa ya. Ọ bere egbe anyị ga-egbu n'onwe ya. O chewara ihe ọ ga-eme anyị, aka ga-ehili ya n'ala. Ọ tọrọ ihe mara akpụ n'ike. Ọ Jehova na-emeni. Jehova bụ ochie a nke na-atọ ndị ya n'agbụ, ka o wee dịrị anyị na mma, ka o wee dịrị anyị na mma, ka o wee dịrị anyị na mma. Udo na ngọzi nke Chukwu ga-adịrị anyị ruo ebighị ebi. Chaa, ngọzi, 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 ngọzi. Unu na-agọzi agọzi, na-agọzi, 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 na-agọzi. Ndị eze na-agọzi, na-agọzi, ndị eze na-agọzi, na-agọzi. Ee, eze onye aka ya dị ọcha, ọ dị Chukwu mkpa. Eze onye aka ya dị ọcha, ọ ya na-echinụ ndị ọzọ eze. Eze onye aka ya dị ọcha, eze dị nsọ, ọ ya na-echinụ ndị ọzọ eze. Eze aka, mighty, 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 mighty Messiah, Eshera Elohim, mighty Redeemer, Jehovah Israel, Jehovah Israel, Jehovah Israel, Jehovah Israel, Jehovah Israel, Jehovah Israel, Jehovah Biafra, mighty Redeemer, mighty Redeemer, mighty Redeemer, mighty Redeemer, the King of all kings, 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 the King of all kings. Ụmụnna ya bụ eze, ụmụnna ha bụ eze, ụmụnna ha bụ eze. Ọ bụrụ na anyị na-eme nganga, ọ bụrụ na anyị na-eme ịbara, kama ọ sị ọkpa nganga kpa n'ime Chineke m. Chineke bụ onye nwe nganga n'ezi ya. Ụmụ eze, kpanụ nganga n'ime Chukwu e, na Jehova bụ chi nwe nganga n'ezi ya. Ọkpa nganga kpa n'ime Chineke. Lee odogwu nna anyị bụnụ ya nwe nganga n'ezi ya. Ọkpa nganga kpa n'ime Jehova. Lee Mezaya bụnụ ya nwe nganga n'ezi ya. Ọkpa nganga kpanụ n'ime Chineke ayi. Chineke bụ ya nwe nganga n'ezi ya. Ọkpa nganga kpa n'ime Chukwu nnale. Jehova bụ onye nwe nganga n'ezi ya. Omibara mbe n'ime Jehova Israel. Ọkpa nganga kpa n'ime Jehova Biafra. Ọkpa nganga kpa n'ime Jehova ụmụ Igbo. Odogwu na-agha agụ na-eche mba nwe nganga n'ezi ya. Ọkpa nganga kpa n'ime Chineke anyị o. Jehova bụ onye nwe nganga n'ezi ya. Ọkpa nganga kpanụ n'ime Jizọs Kraịst of Nazareth, Chinatọ ndị ya na-agbụ, chi nwụrụ n'ihi mmehie. Ọkpa nganga kpa n'ime Jizọs anyị o. Chukwu Okike abịa ma nwe nganga n'ezi ya. Ọkpa nganga kpa n'ime Jehova. Lee. Jehova bụ onye nwe nganga n'eze. Ụmụnna ya bụ eze, gawa n'iru. Ụmụnna ya bụ eze, gawa n'iru. Ụmụnna ha bụ eze, gawa n'iru. Chukwu so anyị na-eje. Ụmụnna ha bụ eze, gawa n'iru. Ụmụnna ha bụ eze, jewa n'iru. Ụmụnna ha bụ eze, jewa n'iru. Chukwu so anyị na-eje. Ụmụnna ha bụ eze, gawa n'iru. Ụmụnna ha bụ eze, jewa n'iru. Ụmụnna ha bụ eze, jewa n'iru. Jehova so anyị eje. Ụmụnna ha bụ eze, gawa n'iru. Ụmụnna ha bụ eze, jewa n'iru. Ụmụnna ha bụ eze, jewa n'iru. Chukwu so anyị na-eje. Ụmụnna ha bụ eze, gawa. Ụmụnna ha bụ eze, wo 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 wo. Ụmụnna ha bụ eze, ụmụnna ha bụ eze, ụmụnna ha bụ eze, nara ngọzi Chukwu. Ụmụnna ha bụ eze, nara na amara Chukwu. Ụmụnna ha bụ eze, nara ngọzi Chukwu. Aka Chukwu nọ n'elu na-awụsa ngọzi ya e. Nara ngọzi, nara ngọzi nke si n'igwe. Nara ngọzi, nara ngọzi si n'igwe daa. Ụmụnna ha bụ eze, nara ngọzi si n'igwe daa. Aka na-agwọ ọrịa e, aka na-eme mma e, aka na-agbaji igwe, aka na-ata akpụ n'ike. Ụmụnna ha bụ eze, ụmụnna ha bụ eze, ụmụnna ha bụ eze. Ha sị m unu gaba n'iru, ka o wee dịrị anyị mma n'ụtụtụ, ehihie na abalị, ka o wee dịrị anyị mma ụbọchị niile nke ndụ. Asị m ọ ga-adịrị anyị mma, chai, ọ ga-adịrị anyị mma e, ọ ga-adịrị anyị mma e n'ime Chukwu e. Ọ dịworo anyị mma e, ọ dịworo anyị mma e, ọ dịworo anyị mma e, ka Chukwu na-ekwu e. Ọ dịworo anyị mma e. He said Biafra is free, chai, Biafra is free, is free forever. Ụmụ Igbo nwere onwe ha, Biafra enwere onwe ha, Israel enwere n'onwe ha, ka Chukwu anyị na-ekwu e. Ọ dịworo anyị mma e, ọ dịworo anyị mma e. Chukwu Okike abịa ma ọ bụ chi na-agba ama e. Chukwu Okike abịa ma e, Jehova Israel. Chukwu Okike abịa ma e, Jehova Biafra e. Chukwu Okike abịa ma e, ọdụm egwu Juda e. Chukwu Okike abịa ma e, agụ na-eche mba e. Chukwu Okike abịa ma e, Jesus Christ of Nazareth o. Ah, sọ ya bụ ife niile, sọ ya bụ ife niile, sọ ya bụ ife niile. Ojike niile n'aka ya were na-emenụ mma ya. Ojike niile n'aka ya were na-alụrụ anya ya agha n'iru n'azụ. Chukwu na-alụ ya, mighty one in battle. Chi na-alụrụ anya agha, Chi na-alụrụ ụmụ ya, ọ na-alụrụ ụmụ ya agha. Ọchịagha wa n'ofe ụwa niile, lụbara anya agha. Eze ndị eze, asị gị lụbara anya agha. Eze ndị eze, eze ndị eze, ha ije m ọnụ, lụbara anya agha. Chukwu dị ike, Chi anyị dị mma, Chi anyị dị ebube, lụbara anyị agha. Hey, odogwu n'agha ka Chi anyị bụ. Ama ama, amacha amacha, ugwu a nara atụ egwu, ọ tọrọ ihe amara akpụ n'ike, nwanne otu onye, chi kachasị chi niile elu, eze ebube, chi a na-akpọ ofu ugboro ọzọ anyị ugboro asaa, chi anyị na-eburula aleluya 21 times. Ọ bụ ya bụ chi a nke na-ahụ na ihe ahụ na nzuzo, chi a nke mazuru ihe niile. Hei, ụmụnna ya bụ eze. Hei, ụmụnna ya bụ eze. Chai, ụmụnna ya bụ eze. Aka na-agwọ ọrịa, aka na-eme mma, aka na-atọ n'agbụ, aka na-edu ije. Jehova nara ekele. Papa, imeela n'ụbọchị taa. Ka o wee dịrị anyị na mma, ka o wee dịrị anyị na mma, ụtụtụ, ehihie, abalị, ụbọchị niile nke ndụ, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ise, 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 ka ndị nsọ na-ekwu. Haleluya, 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 haleluya. Hosanna, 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 hosanna. Iye, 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 iye. Shower of blessings. Thank you, Lord. Thank you, mighty Messiah. Thank you, Jehovah Israel. Thank you, Jehovah Biafra. Thank you, Odumegwu Judah. Thank you, Agunechemba. Thank you, Chikere ụmụ Igbo. Thank you, Jesus Christ of Nazareth. Onye ike niile nọ n'aka ya, the name above every other name. Thank you, Chukwu Okike Abịama, nke pụrụ ime ihe niile. More above all, Chukwu bụ ife niile. Papa, nara ekele, imeela n'ụbọchị taa ka o wee dịrị anyị na mma. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. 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 May God bless all of us. May God bless Mazi Nnamdi Kanu. May God bless Mazi Simon Ekpa. May God bless all Biafrans. May God bless Umar. May God bless sons and daughters of Biafrans all over the world. May God bless the Israelites. May God bless all children of Biafra around the world. May God bless ụmụ Igbo. May God bless all people around the world. May God continue to guide us. May God continue to lead us. May God continue to protect us. May God continue to save us. In Jesus' mighty name, we have prayed, and we will not forget our soldiers. May God bless them too. May God bless Biafran soldiers, the BLA, the BFD. May God bless the ESN. May God bless Biafran medians. They are doing great job preaching the gospel of our Lord Jesus Christ, the gospel of the coming of Biafra that is already here. Biafra is free. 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 Biafra is free and is free forever, says the Lord of hosts. Thank you. And you all remain blessed. Shalom, people.